Igbo, ihe omume omenala Igbo nke eji akụzi asụsụ Igbo na omenala Igbo na-egosikwa ihe mmemme dị iche iche na Houston na mba ofesi. Ebe ị ga na-ekiri ya bụ ihe omume bụ na YouTube channel na Zen Global Entertainment. Ndị Igbo, nnọ mana asị na agbakọ nye ọnwa mmanụ oti ofufe. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka a na-egosi ma ọ bụ ka a na-ekwu na ihe omume omenala Igbo, biko kpọọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Nnọmanụ Igbo dị ofu obi eme ihe. Nnọmana asị na anyụka mmamịrị ọnụ oti ofufu. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka a na-egosi maọbụ ka a na-ekwu na ihe omume omenala Igbo, biko egbula oge ịkpọ anyị n'ekwentị n'akara 832-896-3316. Nnọmana Igbo ji ofu obi eme ihe. Ọ bụ nwa afọ Igbo Kizito Osimiri Ibe bụ onye nhazi ihe omume a.